Nanti manuboro leka ugiri darabo yishi ahuhiya. I heard that under the watch of the elders, children choked to death, slowly and painfully as they watched. I heard that evil has become the new good, that Oja now sounds in praise of he who kills his siblings. Defenders of the land now sell the land to the enemies. Mother Hen now shivers at the sight of a baby instead of covering her cheeks. Darkness crept into our day, and iron has swallowed the moon. And the moonlight play a theme of the past, cries, deep sorrows, wailing, renting the sky. Your John now lives amongst men. Ndi si now ndi nduhie. Fear in this land, this vast home of colorful cultures, politics is lies. Hunger has become religion. Education has become poverty, and medicine is now death. This court is deep. Wandezi omume na mu wetere okwu mgbamume ma gwa ndị ajọ mmụọ mmiri ọnụ bụ ikuku ọjọọ n'ime ha na mu wetere ikpe. Ọkwa ndị be anyị siri na ekwughị ekwu mere ọnụ anụ ha anụ mere ntị. Ndị be anyị siri na asọgide eze anya ekwuru nkata n'ihu gwa ya okwu mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Mana ka anyị bido okwu a n'ime onwe anyị jụwa enweghị ajụjụ mi na-emeta ya. Onweghị onye ga-emeziri anyị ala anyị yo. Onweghị onye ga-emeziri anyị ala anyị ma ọ bụghị anyị. Ikwikwii gwara ụmụ nnụnụ na okwu izizi ha apụghị n'okwu. Onye gburu dibịa na gwọrọ ya ọgwụ, ndị na-akọ ya nshi ya agwụla ka mụ jụọ. Onye mụ onwe ya oke bụ usu akụrụ ya. Ọ bụ agha, ọgụ onwe, echiche ọjọọ, ọgụ ikpe nkwụmọtọ, ọgụ akụ, ọgụ ndụ ka anyị dịrị, ọgụ agaghị eri anyị, gwa ha na anyị ga-adị.